ije nwoke ifecheri nwoke iri n'uwe sika o ije nwoke ọlụ dịrị nwoke na-ele owerika ije nwoke afụfụ nwoke na-ata n'uwe sika oyibo jiri si the man is not a day job oyibo kwuru n'usi to be man is not a day job ndekata ọlụ jere nwoke iru ntivo kokoko ndekata ife dịrị nwoke n'ụwa ntivo kokoko mkpumu na-eti chukwu abịa ma ole mgbe ọ ga-ebe nyere anya ka eze chukwu okoko na voice na-ata afụfụ ekwesịgo m ilu tu no man of the ije nwoke ekwesịgo m ịlụ nwaanyị mana ije nwoke sika ezi oyi m gwara m chọba asa ga-enyere m aka ichọtụ ya ga-egosi ma asa nwere ife ọ na-alụ dike lụji ego adịnọdịkwa ka chọrọ ọ bụrụ na mmanụ ọnya bụ nwa na nsogbu nwana akazie m ka mfụ ya bụ nwaanyị ọ bụrụ ọgbọne m ka nje ka mfụ pinọpinọ ọ bụrụ ọgbọne m njezie m ka mfụ ọnụnụ ka ọ bụrụ ọgbọne m anje ka mfụ oyoyo ọ bụrụ ọgbọne m ka jenu ka ndeta yori yori ọ bụrụ ọgbọne m isi ezi oyibo mmanụ gwa ọgbọne isi ezi oyibo mmanụ gwa ọgbọne mmadụ na m akpatara ego n'ụba ọgbọne mmadụ na m akpatara ego n'ụba ọgbọne onye ọmụ obi rọị ịnụkwara ife a ya bụ ife dịkwa egwu o ego bụ mma nwoke ọ na-abịa ikorobịa chọọ njọ nwoke ma tinye ife n'akpa jesa na-erubere isi ọma nụta sachara acha ịmakwa na ofu nwa ka kpụgara ebe a na-eme mmemme anụ nwaanyị wee fụ n'ọnwa achabi mara mma ile anya wee lekapịa si ya bebi yo n'ịmasịkwanere ya ọ ga-adị ya mma ka ị bụrụ nwunye ya nwa achabi atụgharị ya wee kirikata nwa akakpọ ọ mara ebe ọ ga-ebido obido wee babara ya mba sianọ dịka ọ mara ebe ndị ọ gbara gị na fanụ ị na-ese nnọọ onye nwa achabi ọ bụrụ nye nwa ka ị ga-atụ aka tezie na akakpụ dịka gị ikwu anwa metụ ya aka ọzọ ejiri kọvachu ya wee kụwarie gị isi nwa akakpụ mana ọ mara na only hope of vocation and onye anụrụ na ọ batara n'obodo wee tinye mmemme bụ nwa akakpụ egwu eru ezienu n'ise eseriba mara seibe eseriba mara seibe eseriba mara seibe nwa akakpụ ebupụta ego wee tube ego na paso tukata ya bụ naira banyezie na dọla otukọtanụ ya na dọla ọ banyeta na paụnsụ anakụlụ ya aka nwaka bụ odogwu akakpụ 1 million onye ọma n'izuru keme onye ọma na Malaysia odogwu n'Indonesia ọchịagha na Kuwait onyukwu na Qatar akakpụ kis na United Arab Emirates odogwu nwoke na-eri ego na paso ego igwe Arabic money achabia mazi moji mebonu ya kpọ ya sweet achabia mazi moji mebonu ya kpọ ya holim give me one more chance oh my sweetie give me one more chance oh my darling bịa ka iburu mụ nabazi ya o bịa buru mụ nabazi ya o buru mụ nabazi ya o buru mụ nabazi ya ọ bụ enwere ego metara ikorobịa ji were ruo n'ikpo n'ụlọ gbara nza na taba adios nwodo nwayọ o ji ego ji igu maka na igu bụ ife ewu na-ata ikoro onye ji ego ji ndụ sọ ha ahụ maka na ego n'ọbara na-alụkọ ọlụ ana m n'ife idekwu na ntị echiri m echi ije nwoke siri ike ije nwoke dị afụfụ were ndị dizobujelu ụwa na omesie na ọgadịmma agbatịa mba agbata ife na ọ na-emekpa nwoke arụ ụbịama jọ ka Chukwu abịa ma nyere anyị aka eze Chukwu okpukpe na bọisi na-ata afụfụ nwoke akpatara ego n'ụwa dịka oyiazi akwa mana mmanji na m akpatara ego n'ụgwọ ọgwọ mama m ọgwọ mama mmanụ gwa ọgbọne mmanji na m akpatara ego n'ụgwọ ọgbọne mmanji na ego nwa bizi n'ụba ọgbọne mmanji na m akpatara ego n'ụba ọgbọne
ọka m bọba ego ori ọgaranya na-esi na chi chukwu bịa gbagozie m ka zoro ụwa deribe maka ma nji na ma kpatara ego n'ụwa ọgbọnemo ọyị m gara obodo oyibo wee kpọrọ ọgbọnọ ya nataba ahụ ọkwa maka ego ka iji nụba ọgbọneyi kirikati mere gị nwa iji nụba ọgbọneyi ọ bụ nwa ka ị na-achọ ka ọ bụ ife mere mụta nwa ma nji na ma kpatara ego n'ụba ọgbọnemo ọkwa maka nwa ka nwoke ji wee na-elere anya nwaanyị mana osisi akpụkpọrọ nkụ egburu tinye n'ala ị na-atụ anya ka ofu ome mba ọ akịka ka ị na-akpara nne ọgbọ mama filo ọgbọ mama jesu ọgbọ mama ekele o ọgbọ mama dade majina ma kpatara ego n'ụba ọgbọnemo majina ma kpatara ego n'ụba ọgbọnemo maka na ego nwata ezi kasị m n'ụbazi ọgbọnemo nwaanyị m ga-alụsi anụ tụgharịba asa n'ezi ọ bụ nụ ọnọgbọ na-emu ọgbọ ya ga-akara m ọ bụ nụ ọnọgbọ na-emu ọgbọ ya ga-akpụtara m maka na mmekpọtara ego kasị m n'ụba ọgbọnemo ọgbọ mama filo mmanụ bụ ọgbọnne ọgbọ mama mmanụ ọgbọnne mmadụ na m akpatara ego n'ụba ọgbọnne mmadụ na m akpatara ego n'ụba ọgbọnne ego bụ mma nwoke bụ onye jide gị iji agara ya were were mana maji na ego adịghịzi n'emebe mistake maji na ego nwa adịghịzi na gbagharịba na agbagharịba kama m ga-eji maka ego nọdụrụ n'onwe m maji na m akpatara ego n'ụba na ọgbọnemo maji na m akpatara ego n'ụba ọgbọnne maji na m akpatara ego n'ụba ọgbọnne Taliban, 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 Taliban. Ayi, anam, onye gwara malugo. Si ezi oyibo, mmanụ bụ ọgbọnne si ezi oyibo. mmanụ bụ ọgbọnne Maji na m akpatara ego n'ụba ọgbọnne maji na m akpatara ego n'ụba ọgbọnne si ezi oyibo mmanụ bụ ọgbọnne si ezi oyibo mmanụ bụ ọgbọnne si ezi oyibo mmanụ bụ ọgbọnne maji na m akpatara ego n'ụba ọgbọnne